want to use this opportunity when your Father Rev Okeke Njaka, the Big Daddy, Anamayogi, on behalf of Ogechi Njaka, New concerning you. Anamayogi, on behalf of Ogechi Njaka, New allegation Oborogi, Anamasiki, Biko, forgive, forget. Oh no, wakaino. Obu na mme hadi ho mgbaghara ya hadi. Mana nna ya ukwu iwe wena gị. Ọkwaso na Nigeria ka ọ na-awa ajụ okenye ajụjụ asị na ọwụ mkparị. Ewegwere onye dị above inye correction. Ewegwere onye dị above ịjụ ajụjụ. Ọzọ mere nwa nsogbu gbeguru egwu wee sị okenye na-agwụ nwata okwu nwata anụ. Nwata na-agwụpụ okenye okwu okenye anụ. Na atụkọta uche ka eji aga. Iwe wena gị nna anyị. Enwere vidio ime isi Ogechi Njaka na-enyere ya ọrụ na America ọ na-arụ. Then nwantị etie ya aka osi obodo oyibo zuzuru nata otu si wee kwuo ka ntị ekwu ya o wee baa na prison. Ezie gị ọrụ ị nọ na America na-arụ ya ịmara na enwere ike ka ike na ekpe ekpere tie aka n'ọta ebe a isi America si ebe a zuzuru nata hia banye nga enwere ike ka ike n'Ogoja language a na-agba ọwọ by whose power working in us. Ephesians 3:20. Nna igwe ewe n'iwe otu ajụjụ nchọrọ ịjụ ebe ahụ gbakena ya onye ahụ nyere ọrụ ahụ ọ na-arụ onye ahụ gwara ihe o kwuru against you so that ka enwere ebe mmiri si bara opi ụgbọghịrị maka onye ahụ dị mma na-ezobere onye ahụ maka ezobe onye ahụ ihe ọjọọ ga na-eme gịnị ga na-abawanye njọ so onye ahụ tinyere ihe ọrụ ahụ nna ya ukwu maka ka isi wee kwuo isi na-enyere ya ọrụ ọ na-arụ so it means na enwe nyere ya dị ọrụ inwe ike igbugara anyị onye nyere ya ọrụ ahụ ọ na-arụ by iboga allegation ọ ịkparịghị ka anyị mara onye ahụ so that ka anyị mara ọwa onye ahụ na-edufe anyị edufi ka ọ na-egosi anyị ụzọ nke ndụ onye ọsọ ya bụrụ kpokenere anyị onye ahụ afa ka anyị mara onye ahụ so na ka anyị mara ma anyị ga-ezebe ya eze ka anyị ga-agbata aka mgbe ntị ka m nwere opportunity wee chetakwara gị nna anyị ugwu anyị chọrọ ịna-ebu mmadụ nwe ya bụ sent ya enwe onye bụ sent n'elu ụwa ọ respect ka anyị kwesịrị inwe to our elders which then we a lot of respect for you sir enwere onye ara eme mistake enwere onye ara nọkata anụ ahụ eyuzuo ya maka na I remember mgbe iboro anyị amụma wee sị na Buhari wu answered as in prayer answered. Na Buhari wu prayer answered. Wee sị na good luck wu bad luck. Anyị na-enwere aṅụrị na Buhari wu prayer answered. Wee kwenyere gị na good luck wu bad luck. Mana nna anyị ukwu today anyị amaghị ọnọdụ anọzi n'ime ya maka ya bụ Buhari la anyị Buhari everything nwe Buhari ho ozi amụma anyị iburu na Buhari wu prayer answer ka anyị nọ n'ime ya wee sị ihe ji metụ ebe aka wụ ịfụkwa na sometimes anụ ahụ anyị na-edikwe na anyị ọrụ anụ ahụ anyị na-edinye anyị ọrụ yes wee na-ayọ gị biko eji metụ ebe aka wụ na-enwe onye a na-emefe ọsọ Chineke bụ emefe ya enwere onye ara nọkata ọkpa agwa ka o ji bụrụ mmadụ ọ Chukwu mere ka ọ dị otu a because ọ bụrụ na akpa agwa ka Chukwu it means that there is no God and imechakwara yọọ mgbagharụ na ihe ọsọmụ ihe ndị ụka politics eji ọta Chukwu wee mee anaghị gbaghara yes we forgive. Biko onye amụma na onye eze Chineke, I apologize on behalf of the whole men of God, the whole pastors, the whole priests, the whole bishops
I apologize. I'm not worthy to apologize for bishops, but I'm apologizing. Let the mercy of God descend. Because what we did within this political moment, a lot of indescribable political brouhaha and political jingoism and a lot of atrocities we manifested and buried the power of the sacrament beneath political forces, political hawks and vultures. And they want to vulturize the church. And we turned the church into campaign centers. We turned the church into a place for politicking. We messed up the altar. We defiled the altar of the Most High God. How do you want power to move from such altar that have been defiled? We cannot continue with such iniquities. I am Anganiru na alulu anado toa. Ayi mejoro chukwu. Ananzo neba kuzni madeba gebi aka. Eba ka gesime ya. Ebe sere mada sino chukwu na wana monso. Ato ihe gwutoro. Ewere otito chukwu yeze mmadụ. Iwe chukwu wee dakwasị anyị. Iwe chukwu ka sokoza abịa mana m na ayo ebere chukwu. I pray that God will forgive us. Forgive us, O Lord. Forgive us, O Lord. Forgive their church. Forgive your church. Forgive Christianity in Nigeria. We have gotten it wrong this time. Amen. Just let it be like this. If you want to misunderstand it, that is your business. I am apologizing to God. Yes, we forgive. Abela akwago ke gba arụkwa 191 or 191 ka ọwụ. Were akwago onye ahụ na-ejere ihe a ka kpọrọ anyị ya afa. Okwoto ka ọ ha m n'ọnụ. I so much love you and I so much respect you. Bible says, touch not my anointed and do my prophet no harm. I once gwara anyị wee sị that we should honor our parents, our father and our mother, so that our days will be long on earth. Or wee sịkwa our father and our mother, don't do what? Don't wrong your children. Don't offend your children. Ọkwa na aka nnukwu akep akwa aka nni. Ndewo nu, to akọ ha m n'ọnụ. Ọkwa na ije ụwa. Thank you for watching. Subscribe on this channel, share this video, like and comment. Drop your thoughts on the comment section. Thank you and God bless you.